Viewers all over the world, for some of you that are seeing me for the first time, Eze-Ana Ugochi Tube na Oraifite ma ọ bụ Aka Tube. Abụ m onye isi nchụaja na Ugochi Tube ọdịnala temple. Anyị na-agba afọ gbaa family emerụkwazi ọrụ mmụọ dị iche iche. Abụkwazi m onye isi nchụaja na ọdịnala Restoration Evangelical Mission. I'm a priest or an evangelist. I will answer. My mission is to help people live better life. N'ụbọchị taa n'oge awa nke eziokwu isiokwu anyị ji wee bịa bụ all you need to know about spiritual part number 6. Wee na-achịkọwara gị bụ na spiritual part bụ ụzọ usoro na Chukwu Okike si wee debe onye ọbụla. Agwara m ụnụ na-enwere onye ọbụla nwere spiritual part number ya. Taa anyị bịa ka anyị kọwaa maka ndị nwere spiritual part 6. Were ekwu na ndị a na-akọwara gị ha bụ ndị na-anọchọ naturally, ha bụ ndị na-anọchọ naturals, ha bụ ndị na-anọchọ ihe, ha bụ ndị na-alike harmony, ha bụ ndị na-alike na-eme ebere. Ọ bụrụ na onye spiritual part 6 emere ọrụ ebere, nwa onye emere ebere. Ha bụ ndị na-pay attention to family, they care a lot. Yes, they are carers. Ha bụ ndị ya bụ ọ bụrụ na obi ebere mmadụ na-emetụ ha. Ichekwa ezinụlọ, ime ka ezinụlọ gbara ka ute emetụ ha. So pay attention ma ọ bụrụ na ịbụ spiritual part 6, and pay attention kwazi na ọ bụrụ na ịbụ nwa aja. Pay attention ma ọ bụrụkwazi na ịbụ onye chọrọ ịmata ihe gbasara ndị a na-akpọ spiritual part 6. Before anyị agaba n'ihu na nkụzi anyị ji maka ya wee bịa, echefuna na anyị nọ na month of June. Our group ritual for the month is still ongoing, and they can join us anywhere you are all over the world. Distance is never a barrier, and all of my na temple. Yes. Ọ bụrụ na o nwere ajụ iwe na nkụzi a ma ọ bụ na ịchọ ka agbalị gị afa mmiri emi ma ọ bụ na ịchọrọ iso ya na monthly ritual, ihe ị ga-eme bụ forward ya 3 prayer requests anyị ga-edebe n'altar. Ime token donation to the account number. Ịchatizie m na WhatsApp agwa gị other details we need for you in order to book you. WhatsApp number ị ga-eji nweta mbụ 08057837672 ma ọ bụ 08138243871. Now, let's proceed. Gịnị ka m na-ekwu maka ya? Spiritual part number 6. Dịka m si wee kwu na mbido mgbe anyị bidoro ya, anyị na-arụ on process bido from spiritual part 1 to spiritual part 9. Agwakwara gị na onye ọbụla nọ n'ụwa nwere spiritual part number ọgwụ. Gwakwa gị na ihe ọ batara oyi eji wee discover aya through self, so that you will not get lost in searching for yourself. Ị kwesịrị ịmagoro onwe gị, a na-akpọ self recognition. Ọ bụrụ na ị mara onwe gị, ị mara ihe na-eme na ndụ gị ji eme, ihe iji akpa agwa etu isi akpa agwa, adị mara ụdị ndị gị na ha ga na-emekọ ihe, ma ọkwa na ụdị karịa ị nwere ike ịba na ya, ma ọkwazi ụdị ndị ị ga-ezere. Ọ uru ọ bara. Taa, ndị a na-akpọ spiritual part number 6, ndị a na-abụ ndị ọmịiko. Ndị ọmịiko. Ndị a bụ ndị na-emere mmadụ ebere. Ndị a bụ ndị bụ carers. What they don't give you is what they don't have. Yes. Ndị a bụ ndị na-achọ harmony. Ọ bụ ndị nwere ihe na-achọ harmony. Yes. Ndị a bụ ndị family oriented. To bring peace. Ọ bụ na ezinụlọ na-agba gara ị chọrọ onye ya bụ onye udo, onye ga-achịkọta nụ. Yes. Spiritual number 6. Ọ dị ha n'ime. Ha bụ ndị ọkpụ udo. And solve problem ndị nọ na mkpa na adị ha n'obi mgbe dum. Ha ga-edefend ya etu accord na relationship. Ha na-edefend, they can defend their relationship and what they believe in to the fullest. Ndị a na-agwa ndị spiritual number 6 bụ ndị ga-abụ ọ bụrụ na ọnọdụ gị nwee ka ọnọdụ gị si wee dị, chọbụ onye spiritual number 6, ọ ga-emere gị ezi ebere. Ha na-atụkwazị alo. Ha na-atụkwazị alo. Ndị na-etu a na-enwe agamniru ma ọ bụrụ na ha chụzuo karịa dịka hospitality, ma ọ bụ ịda alụ n'ebe a na-eneta ndị nọ na mkpa, ndị arụ adọrọ, less privilege, maka na ọnọdụ mmadụ na-emetụ ha, ha ga na-arụ ya with passion. Ha na-alụkwa ọrụ customer service very well because ha bụ ndị na-give attention. Ha na-alụkwa ọrụ ihe gbasara counseling, paying attention to people.
harmony, ibiri bring peace ebe ọ bụ enwelo disaffection, ha na-eme ọfụma. Onwe family nọ n'ọgba aghara isetụrụ dispute, ha na-eme ọfụma. Ha na-emetakwazi ihe gbasara security, yes, imetu ọfụma. Ọ bụ na mmadụ ịba into any national security of any form, ndị a na-emetu ọfụma because passion ha na-enwe maka ichekwa ezinụlọ ka ha na-eji were echekwa ihe ọbụla ha banye n'ime. Yes, ọ bụrụ na ụdị ihe dị etu a na-eme gị bụrụ onye na-adị enwe ọmịiko, ị na-achọ ka family dị n'udo, ị na-achọ ọnọdụ mmadụ, ị na-emere mmadụ obi ebere, mmadụ kọcha anaghị mgbe ọ dị onweghị ike were last card ị nwere nye. Ụdị ndị a bụ ndị na-achọ ka ha enwe harmony, obi ebere mmadụ na-emetụ mgbe niile. Ndị a bụ ndị spiritual practices. So ọ bụrụ na ọ na-eme gị mara na o nwere ndị ị ga-apụta naturally, o nwere ofu onye mma, o nwere ike ịchọ ka o mejọọ mmadụ, o nwere ofu onye mma, kama ọ ya emejọ gị kama mejọọ ya. Ọ na-adị very cautious of achọrọ m imejọ onye a, achọrọ m imejọ onye a, ọ dị ya n'ime, o nwere ihe ikwuchetara ka o chenji ya. Because ọ bụrụ na ụdị ihe na-eto a na-eme ọja ka o ji dị mma mmadụ idiscover onwe gị, mara na ihe a na-emeghị ihe eburupụta ụwa. Yes, so ihe ị ga na-emezi bụ avoid ndị anwa gị take undue advantage of that ya nature. Some people call it nature, but na m achọ ịgwa gị na-etu esi wee ka onye ihe a na-agbakwara spiritual partner mba bụ etu esi ka onye. O nwere ndị ekene n'ụdị dị iche iche wee gwa gị na-ekene ndị mmadụ bido na part 1 to part 9, onye ọbụla nwere ebe ọ fọlụ. Mana ihe eji dị mma ka ị mara ya spiritual part bụ ka ị wee marakwana ụdị numbers ndị gị na ha ga-emekọwa ihe. Yes, mara ụdị numbers ndị gị na ha ga-emekọwa ihe, because ị mara ụdị ndị gị na ha ga-emekọwa ihe, ọ ga-enyere gị aka ị avoid ya ndị gị na ha ama emekọwa ihe. Yes, ndị na-etu a nwere lucky colors na-eso utu ha. Ha na-adị in love with white, maka na white wụ their lucky color. Then ndị na-etu a nwekwara ike iyi sky blue, pink or yellow. You watch and onye did it covered onwe. For they don't joke, they like white colors, yellow colors. Onye ma ya akpa afia, mana ihe a na-ekere white, yellow related or pink. Ụmụ ihe ndị ahụ color ha na-like iyi. They are lucky color. Mana gịnị ka m na-ekwu maka ya? Ọ bụrụ na n'iwu spiritual number 6 mala amalụ n'iso na ndị a na-ebuild relationship, any form of relationship, is it marriage, is it pure relationship, they are good at that. And ha ga-agbalịrị mbọ to please whoever that come in contact with them, because they are harmonizers, how peacemakers. Nke ọzọ ya amakwa bụ na ọ bụrụ na iwu onye spiritual part da malụ na ha bụ ndị obiọma, obi sarịsarị, ha bụ ndị obiọma. Yes, then nke ọzọ ya amasị na ihe gbasara ha bụ ọ bụrụ na iwu spiritual practices, ihe ị ga-pay attention na ya bụ malụ na ịbụ nwa aja. Yes, you have natural contact with the earth, Ana. So ihe ọ pụtara bụ na the gnomes, ị nwere link with the gnomes, mmụọ ndị na-arụ ọrụ na ana. Onwu na o nwere mgbe ọ bụla o ji gbajuo dọrọ gị. Akụwago m ihe a times with that number. Na mmadụ nọ n'ụwa nwere links, multiple links to elemental entities, elemental beings. Mana ụfọdụ owu na ha discover their strength. Mana ị discover your strength, ị malụ ebe ị gbanyere ikwu, malụ na ebe a ka ike gị dị. Maka na ejiro nwa dibịa eme mbụ. Ọ bụrụ na ịma na ịbụ nwa aja, ihe ị na-agaghị ime bụ nka. Nke mbụ, malụ na ana bụ nsọ, ma onye bụ nsọ ana.
malụ na gị nwa bụ nwa aja na ị ga na-asọ nsọ ana malụkwa na esikwana ka ime na onye ọzọ mere maka na onye abụrụ nwa aja mee nya bụ ife nwere ike na free. Yes, mana gị nwa bụ nwa aja mee ihe ma na free. Maka ụfọdụ na-ada asị m Eze-Ana abortion na o nwere enyi ya nwaanyị ya ma mgbe ha nọ skuul na o megidogara abortion, jụọ abortion ọfọrọ one died countless times, mana tata n'ọnụ ọna di n'oji ụmụ ise kerezi ka nke ya azị maka ofu ama ọ bụ anya mere ya ejizi ya mụtara nwa. You got how things work. Yes, ndị Igbo na-atụ ilu si na oke soro ngwere ma mmiri ọkọcha ngwere na ọma aka oke. Ọ nwere ihe kpatara na ọma aka nwa bụ nwa aja because what is expected of you na-ebu nwa aja na ị kwesịrị ịma maka na nwa nna fụrụ n'anya ka ọ na-apụ ịtara kwa eziokwu. Nke bụ eziokwu, let me use myself as an example. If I like you, I will advise you. But if I don't like you, even if you are my child, you are going the wrong way, I will ignore you. Yes, I will ignore you. Why I will ignore you? Because maybe I have said it times with that number, and I notice that you are not the type that pay attention. Next time I will ignore you. But if I love you so much, I will keep insisting. Why I will do that? Some people outside might be thinking that maybe I'm using the hashtag on you. But over there, ndị usoro Igbo say na spare the cane and spoil the child. Yes. So mwanwa enable nwa aja nyere gị advantage nke mbụ na emego gị expect that na idigo matured because mmụọ ama agbaghị ụgwọ mgbe ị wee minor. Mgbe ọ bụla iru na age of reasoning ka mmụọ ya ebido gbawa ụgwọ. So emego expect as nwa aja na ịbụ na ikwesịghị ịdị sensitive marụ nsọ ana. So ihe na-ekwu bụ sọwa nsọ ana. Nke a bụ ofu ọ ga-abalị gị. Nke bụ gị na ana dị na mma. Ya first point of call bụ aja. Mmadụ mejọ gị, ị na-ediri ije wefa ihe ị na-ediri ọgwụgwọ nọọsụ aja ka ị chiritere n'aka wee kwubie okwu n'ịbụ nwa aja. Ịbụ onye na-emere mmadụ ebere, ịbụ onye na-eme ka ọ dị mma, ịbụ onye na-ebuild relationship, build families, ịbụ onye na-emere mmadụ ebere si n'obi, ịbụ onye na-anọchọ onye nọ n'ọnọdụ dị etu a, ịnọchọọ ya, mentọọ ya, kụziere ya, gbaziere ya. Ịbụ a counselor ma consultant, ihe emewe ya ọfụma. Na mmadụ wee beje take on do advantage of you because no feel na ike dị ya n'aka. Then wee decide ya ka o megide gị. Onye ama na free chọsịrị aja kwubie okwu wụsanya bụ aja. Onwe ka o si wee dịrị gị were ọjị ya talk to land, call the mother earth, they will listen to you because ebe a ka ya strength lies. Agwakwara gị na mmadụ nkwado ike gbakwara mkpe ọ bụrụ nkụzi anyị bada ịkụzi taa, mana ana m agwa gị na mmadụ nwere ike ịbụ nwa aja bụrụ nwa mmiri. Ọ dị very possible. So pay attention na nkụzi ya n'ụta. Yes, onwezi ajụjụ ọbụla dịka isi wee kwu nkụzi adịmachọ ka ọ dị too long. Onwe ọbụla ịbụ nwa spiritual part number 6, onwe ihe na-eme na ndụ gị ghọtara, ịchọ more direction, chat me, follow my page, follow my WhatsApp group ebe a na-ajụ ajụ dị iche iche. Eju ajụ, I will say come to your aid ka m gbaziere gị. Onwe ajụ nwere nkụzi chat na WhatsApp 0805 78 37 672. Ị na-anya na screen gị ga-afụ nọmba mkpọ. May the blessing of Chukwu Oke Pụrụ Ime Ihe Niile be with you all. May you be protected, may you be favored. May the work of your hands begin to yield fruit. May you be protected from evil men and evil eyes. N'aha Chukwu Oke Pụrụ Ime Ihe Niile, onye ike na-esi n'aka ya bịa. Ka emesịa n'udo dịrị unu mmadụ niile ka ọ dịkwa echi niile. Daalụ.